Chukule. Adịghị azụ ya n'ahịa, adịghị ekete ya n'ụba, adịghị etete ya n'etemete. Ọwụchi na-enye nwa o, nwa bụ onyinye Chukwu. Ebube dike n'agha, ọwụ gị na-enye nwa. Chizara ha n'ekpere, ọwụ gị na-enye nwa. Kwa gị nyere Sera nwa, ị nyere Elizabeth nwa, ọwụ gị nyere anyị nwa o. Ihe ọma si na ka ga-abịa. Onye na-enye nwale, nwa bụ onyinye. Ọ bụ Chukwu na-enye nwa o, nwa bụ onyinye Chukwu. Adịghị ekete ya n'ọba, adịghị ekete ya n'ego. Chi na-enye nwa o, adịghị ekete ya n'ọba, adịghị eme ya n'ike. What did you just call me? Mr. Imo. Are you crazy? No, sir. Why don't I waggle? That's right. You want to cry? Oh, no. I'm going to upgrade. Check 3 minutes downgrade. Huh? The chief in my name, Elebon. Come on, come, Chief Imo. Oh, Chief Imo. Good afternoon, sir. Thank you. Give ordinary Mr. Nketi. One in another. Let me open it for Chief Imo worldwide. Chief Imo worldwide. Chief Imo worldwide. Thank you. You don't ask again now. Repeat it. Take Chief Imo worldwide. Chief Imo worldwide. Work Ibra. I want Chief Imo be alone. Oh, Chief Imo, this one you're happy, jubilating with Bible, bell. What is the secret? Secret. No plenty. Eh? About the only Igbo na amadi Igbo. No plenty. Foolish girl. Igbo foolish girl. Abo no ga onye Igbo. Gi were bekee na anede na akwụkwọ. Ụmụ ruru English ndị a na-enwe the value. Wure wuju onwe gị n'ime ndụ. Can't you speak Igbo? Hello. Wara na agbago? No, sir. Anyways, for your information, that is a special day. Special of a speciality. Special of his speciality and his specialization in the life of Chief Akudinawata, one of mbaise. Chineke warale Christmas. Chineke kwone ejimana abote ekwoge this man one time. Nwa na asị Chineke achọrọ m ụmụ abalị ụra na-efe na nwunye na-efe n'isi ka ndị efe aka na-efe ndị na-echa ya amụ na nwa fire. Chineke ji ote were aka gbajisie ndị iro ha ote kwụrụ ụmụ abụọ ozote kokpuo nwaanyị mmadụ n'afọ nwaanyị gị buru afọ ime ote born or twins. Say twins. Thank you. Taa ụtụ m ga-agba na Australia. Australia ọ ebe ngaji ihe ugbu a ebe ka ha bikwa ebe ka anọ m ụmụazụ taa anya akpọrọ m nwa onye nsọ ga-eme ụmụazụ ahụ dedicate. Yes, I'm a prophet that will dedicate them. Ebe ka m nọ ugbu a na-aga kpam niile agara airport. Mr. Imo eweniwejo Chief Imo nke a onye mụwe ejima ọfụ ndị ụkọchukwu niile fụ ndị reverend father ọ bụzie gị wa ọkpụ ụmụ ejima ka ihe ọ chọrọ ka ụmụ ejima ha hụ. Sir? What are you insinuating? Ajụjụ ka m na. Stupid question no ihe. Ị ga esi na-ese ọkwa Chineke akpọgọ. Na-eweniwedo. Wara na-agbago. Sorry, sir. Ị na-akpọ m ordinary person. Wara na-agbago. Ha! Ịkwa nwa agbọghọ na-enwe the grade. Ibra bi jum cross road question. Wara na-agbago. Ịma mgbe se mere m anoint. Ime ụdị ụda awụrụ m n'isi nụ mem ihe ha nụ. Ịma ya? Isi bịa nga me ha nọ na arachite irete eke. Ndị mbụ bụra cross road question gbagbukwa enwe. Ugochi nyere ala ahịa akụ nwata 1 na mbaise hụrụla m sị m bịa mere ihe ụmụ ya dedicate. Ọwa amadị ihe ọwa wudo n'ime mmụọ. Ọ ga-ala n'ime mmụọ lee manya hụ na m dị pure in heart. Ya sị m bịa were ụmụ ejima ya mere purity na precious. Bịa aghajilaga ha n'aka Chineke. I'm going to go to the hotel. I'm going to go to the hotel.
ụmụ ejima abụọ Chineke nna nara ha dukwaba ha chekwaba ha gị nọ ga na-ezizarị ndị niile tiri aka hụ na mmemme na ga-aga n'ihu taa etu ka a ga-esi enyecha ha gift dị iche ele aha nwoke na ahịa Martins Great Martins na anọsike ya na nwunye na ndị friends niile ndị friends and wishers ọ ha gbakwara na akụta etigo na ịhụ na ihe emege taa grọfma na Australia gị bịa na-asọ onye ọwụhụrụla m mgbe mbịa ọgụ ka a ga-ahụ ịchọ na ọ bụ iyi prosis white ọ bụ ya bụ na erela ọcha imego nkọ mkpụrụ obi gị ga-arị ọchị ihe nwere ọsọ gị iri n'elu ahụ you are not pure, you are not pure. Langa food. I will not go to a so you can not program this my Australia journey. I ostracize you. I ostracize you. You are being ostracized. Yeah, well, after the illegal. Stupid girl. Australia, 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 here I come. Hey, Australia, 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 here I come. Australia, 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 here I come. A person of Teremozo. Fire to Bantaya. Alimo Bani, Alimo Bani, Alimo Bani, Alimo State. Onyane Lanilo, Omuboya, Enugu State, Edonyane Logilo, Hanambara, Edonyane Lanilo, Abia State, Onyane Logilo, Ebonyi State, Edonyane Logilo, Delta Nile, Onyane Lunilo, Onyane Lunilo, Asim Omuboya, Onyane Lanilo, Omuboya, Timothy Piaye, Anyway, Megidea, Amadia Boya, Miri Loya, Yameterebuya, Onyane Lanilo, Omuboy, Ogaya.